ndị a bụ ndị ndu Igbo niile island Igbo niile island ndị a bụ ndị ndu Igbo niile island Republic of Ireland Igbo niile island nakwa Northern Ireland Igbo niile island ndị Igbo ji apa Igbo niile island a na-ejelu obodo ozi Igbo niile island ọ bụ site kara aka na chọchịchị chakara aka chọchịchọ kasị anyị isi ozi ọma ka m bụ agakwa ụmụ ụwa do onye ọrụ na-anụ oli ewu maazị Okechukwu Iwela dịrị ege meza ya nwa ndị ụmụndụ gba Abraham sị ka m chetara ọnụ n'ụbọchị taa Wednesday, Thursday, Friday, Saturday ụbọchị mkpụrụ ụbọchị atọ na-abịa abịa onye ọbụla awụ onye Igbo na Republic of Ireland na Northern Ireland o subirila eshie ka eji ama ndị nwe obodo ndị na-eme ụmụ Igbo niile nọ n'obodo na Republic of Ireland na Northern Ireland na-agbakọta aka ọnụ na-erikọ ji ọnụ na Portlish echi ahụ ekileke ga-eje ihe ọdịnala dị iche iche echi ahụ ụbọchị ọṅụ ụbọchị niile awụdo ifi ọnwụ ụbọchị niile awụdo ịrụ ọrụ ya mere onye ndị Igbo ebe ọbụla ọnụ ụlọ gbakọta na ka anyị rikọ ji ọhụrụ ka anyị rikọ ji ọhụrụ ọnụ ka anyị mee omenala ka anyị kelee Chineke ekere ụwa ka eluigwe egwu na ị na-anụ n'aka n'okpuru ihe ewe egwu m nwa nwụrụ ọnụ nwoke kpọpụtara ọhụrụ echi ahụ ndị niile wụ ndị ọchịchị ndị ndu ndị Igbo wu Igbo n'obodo nọ akpọrọ ha nga echi ha a ga-akụ ya ọ na-ahụkwa otu o si ede ya wụ onye ọbụla ka anyị kwudebe nga maka okwu a na-anọ n'afọ a dị njọ ya mere ebe ọbụla ị nọ ndị niile nọ na Republic of Ireland na Northern Ireland agaha na-echi ndị Igbo ndị obodo agaha nọ echi na-abụghị ma ndị nwere ihe na-emechiri ha da mana a na-ekpe ekpere ka Olise ekere ụwa Chineke eke eluigwe ka elu ala Chukwu okike abịa ma ọ ga-edo m anyị ndụ ruo ụbọchị ahụ anyị abịa nwekarịta na obi aṅụrị udo dịrị ọnụ ndị Igbo anyị ga na-ebi ugbo chịrị obi ọma udo dịrị udo ga-adịrị anyị niile o ise Island anyị nọ n'ime ya ọkụkọ